Oh, Dikeh no buda. Oh, Dikeh no buda. Then, Emmanuel and Don, you begin to go. Job in the Jaba, but I go. I go, I go. Give it up, baby. Why is it over? Give it up, is over. We have what I'm Hannah. We have Laguram. Chill. It's not going to be. Now I got it. You go with her. Oh, that's so good. That's in our guy. What we go. Hey! I want to go to John. Bagamash. I want to jump over. Little bit. Jump up. Oh, give my boy an amoro. So, number and that. So, Mike, wait a minute. Ndoka. Michonoga. Michono. Onuga, I hit in answer. Onuga. Yeah, Bunaka. Full watch. Get in answer. Wherever I'm going to make you with. The one it's other. Walongu. Pariqualongi. Ungulomugu. Nawagi. Malungu. Pariqualongi. Oh, let what if I do that. Every man over I'm out of super. Now, make him on your wiggle. That's either corner. Leo. My lord, see what happened. I'm out. More. Okay, now. Don't back to that go. To that can take it. Ogre. Ogre, you bring up Bagati. The back is a traffic allo. The back is a traffic allo. Oh, look what? Oh, Yapunan. News of the Vigano is also. I was in a number. Gaga. Umono goda kancho ikizilo na munye uwe kaka ulumutego ala plaka basiti wa kandia me ale we obungi hey ogini lelo mazi tunegen Matana machuku kele nuwa. Nduka. Dinki na ko. Even na ko. Oh, when I even na ko. Lelen. Even in na no na dia na me no ya. Ama me fi ya one working ka is no lo na. De be je patego. Obulo we go ka. Adewo. I don't know why no. Oh, no. Ama mo ni ka mo ni chuku aji. Ngine chukwe kwala ndoka ndoki bolo leka mpolo gi lapwa yaka mbeli na dibe enye mu na nwanne nwaanyị aju okwu na dibe mu na nwanne nwaanyị mgbe obu na efo ayi medi muzia biko si aba po mpo ibo so po aba ndoka kucha mai na ekwu elu lele gi iwanga iga na gbati mbiga oge ejigi wo okwego ina na gbagbo lele ebe eligwe gbabu kwegi ya mari kwegi bari egi jijiji ibo nyala you are going to agbo kwegi lele nzu omo kusha wo boss ala kusha wo o ta wo wi ala lo ball lezu omo si anaba o money na ko ambia me na kwa ni mo ni bo mai tan wa da Oguna brother no, we have to carve on and allocate. Come on, Agwan, brother, you know brother kita. Agwa kizi abula. Ofala agwan ke bo. Unu ga yala. Ofu onwa. Lugar lá vai. Ah não. Sim. Só dá um jogo. Chama um rock e não ia.
to a couple of no, but I just hate you, but I hate you. Look at the bed for you. I got some guy now. You know, let them live it. It's only name. I'll be a buck. I got a oh, not a one more group. Here I go on the road. Now, from Musa. I'm here. Not a Musa. No, when I'm here, you know, me. I'm going to hold it. Oh, here's the way him at the group. No, I'll be the handjo. Naga, where's the one need is? I would tell me now, or I come. I'll go to dining table. I will burn to read there. Man, I go to Tomba. No, Takiri. No, you're what hunger? What big enjoy? Era like him, Jim, telling you what tumbo. Check out. No, my bond is sanitation. I want to put one of no lobby home to make him a limit. Okay, what you can't keep them. Come make a number, make it 452. No, can't get to the sanitation. This sanitation name. I want to home never had him, but I only can soon be back to the market. He shall have more low because the sanitation. It's actually to the hand. In an easy.
What the hell, Sam? What are the motive? Who could have made none. DJ none. Okta happen ya bụ nwoke. Unu igbo nye nwoke na-eme. None. Na Mike. Ya ga-abịa onye eji ọ na-egbu. Mike ma jọ ọzọ. Aka igbo onye ahụ na. Unu ka igbo onye ụfọ n'anya. Na-adị. Ọfụma m. Na onye nwere igbo. A ga-enwe onye nwere igbo. Leo. Ị mara mma ọfụma. Ama m ma bụ ugwu. Mụ amadi na ụmụ nwanne ya. Nwanne bụrụ n'otu. Bụ n'otu. Ya bụ ọ na-enye m. Ndụmọdụ si gị n'obi. Anya mụ onye nwere igbo. Onye m ga-egbukwanụ. Onye ka m ga-egbu? Sam. Mgbe onye ọmụmụ ụtụ ọ dị m. Sam wee nyere m aka ka nke m nne m mgbe ọ na-anwụ tụrụ m aka na ntị si m lekọta ya enweghị m onye nwere igbu biko kedu ewu ya nwanne mụ amara ihe a nwere ihe emenwunye ọ bụ ime nwunye bụ otu nye anyị na-aga ọfụma nsogbu anya gụnwadozi nkwadobe ịnwụ ha di ahụ mmadụ na ya hụrụ ya dị n'ime ya nwanne m enwezi nsogbu ụwa dụgo mma biwezie m ndụ biwezie ndụ ka ọ nso eju a ama m ihe mmiri mee ihe a ụdụta mee ya onye ihe mmiri ụdụ enwezi nsogbu nọkọta m n'ụlọ ọrụ ebe m na-arụ ọrụ ife nnọzụkwa kata gboo anyị mfụkwazi onwe m naanị amamotu m esi ọkọwa efe nka kemgbe amazi m onwe m nwesị na ọka nnata bekee ka m bịa zuo ike nne ọgwụgwọ efe tiri m nri n'ọtụ a ejebe ọrụ irigo m nri amamotu m esi ọkọ ọrụ ife nne asị m dede m a ga-anọkọta wọrọ mụ na gị ịma n'ọfụ n'anya nke ukwuu wee gwa ogwe lapụ ọkụ ndụkọ a na ọkụ ndụkọ a bụ ọkụ ndị mmanya bịa ka ịba n'ime Hey, you walk it bad home. How you know? Oh, go see no way here.
No chegi. Guapa. One nigga. Ana asindo. Ena isindo. Ewo. Sam.
magunu oye to ngalo rofu ni moya nke izizi ihe njipuru nwoke defu oga alachita azo ọzọ nke ibuo oye ọbara gara adịghị ngwọta nke ịtọ idigiri ọba ikpuru ga na-asụ n'ime ihe larụ n'ofu aghọrọ m anara m ihe njem nwoke isi gịnị aghọrọ m ka anara m ihe njem nwoke gị nwakwanụ ndị ọrịa ọzọ dị ọ dịrọ ọrịa ọbara ndị ego na-erubere isi adasị ndo ndị ego na-erubere isi adasị ndo onye ka m ụwa si adị n'ụọ eti abụ ka n'ọ kwọrọ nwa n'azụ n'ụọ ọya ma ọya mifeti ga-amụ n'ụọ ọgaranya na-emesịa wee bụrụ ogbenye na-emesịa wee bụrụ ọgaranya ga-esi lụọ nwunye nwere ike ịmụ nwere isi nke mmadụ ga-eji na-alọ ya ọkụ na-aga anya ole mgbe ihe a ga-eji hapụ ya ọ ga-adịgide ịdụghara ndụ ọ ga-adịghị n'ọbara akwa na-afụgo anya mkpọrọ akpọ na-asị ndo ọgwụrụ fụrụ mmụọ ada m anya ụzọ ife ọbụla m riri na tọrọ m n'afọ afọ mgbazụ ụka ọnwụ m ọnụ fụzi nke m ụmụaka niile bụcha ndị ọlụsị mụrụ nke bara uru nke dị nkọ enwere isi nke nwere isi adịrọ nkọ fancha bụsụ esi achụ ego nwanne gasị udo njere na ụmụ anya isi merele nwanne adasị ndo ịkọwasịkwara m ife ndị ọfụma nwana adasị ndo nwoke m nwoke m nene nwere mpekele ego anyị buru iche mmadụ n'aka n'ime afọ niile mmadụ n'aka ọ gịnị mere ọ bụrụ furu ego a unu ga-ewere tinye n'ife unu na-eme unu ya afụ ka o esi were amụrụ na ego mee vụrụ akpa kere mee ebe a ka a ga-eke ego nwanne ihe ejikwala ahụhụ ife anyị ji n'aka
Movie a movie you are man. I've seen in any name. I've seen it.
Iki tiga sama. Yo. Kan dia gua tak kalau bakal jelu. Kok juju na. Apa ni ha? Paling ni nak pergi pakai gua, pakai tayar. Matanya mah. Aku kembali aku. Macam cukup bodoh Ata boleh gata ni kuku. Oh asal ni ba, apa yang kaya ni? Tak cegai. Apa ni kaya anak ni ba? Apa aku ya? Asal, bukan lepas ni ba ni nama. Aku nak soal yang ni ba. Aku, ibaratnya. Ini menghijau, kayaknya tu tak. Ni orang nak mana? Saya jangan dia orang tantan begini. Ini baik ni, oh ni kita cuba menghijau. Oh, ini bagus. Nama itu orang dia orang. Alun. Ini memang nak kira mana Ejibose na ka aja ma o ha na ri do ni e ba choi ni aka na ya na me ba o delegate nwa ni o wono no cho wono a ga ni oni apo ego a ga dolo ni ebo onye a cho wono ha ja yi ma ko de ja na o puta ni ha cho ata o di ka ni ha na ka ma no uru de na uru ni owe uru ni me to ko ma ka ni no wata no hu no pamke na pasu no pamke ni me tudan tanta no wa je kwam tanta no wa yo ko nga ko ana kale susu ni Onya ma o, onya mi feti ga munu o, samuna nwanne ya o, fana ta fufu o. Nka na shieto. Si mu bulu ife nloro ya. Na nwanya kwam pim. Mekie. Ọma na-agwa anya nkịtị abụrụ na mesiri ike. N'odogwu gwa anya nkịtị bụ na ọka o mee pam. Kan na-akwụ gị o. Na-echezi ya. Ka ọ na-anachi ete. Maka na taa ya. Anwụnta bụkwa ife atọ. Nke a nwekwara. Ka m na-agwa gị na-eche ya ka ọ bịa. Na-afụkwa m ọfụ. Na-eche ka ọ bịa ka m ngwu ya na n'odogwu na-agbachi nkịtị abụọ n'ụwa kugide ya kutuo na ọnwa na na-agbachi nkịtị abụọ na mesiri ike. Jisike ma ewe opula venive aba ndi ke chocolate na mmiri Hey, kini ka ga buka Chineke na ke kwani ihe bụ nke a Sam, ka m ga-egotere gị ọgwụ. Hey, m na-abịa. Onye na-ebe ahụ Chineke. Samuel. Sam, ọ dịkwa ndụ? Sam ị na-ekwukwa okwu? Sam? Samuel.
como ihe chọrọ ya n'abalị ụta n'ụtụtụ a ọ wee zaje ebe niile ịbụ ndị ikwu okwu bụrụ nsogbu ịnwa ka m so ka m gwa gotere ya ọgwụ mana ndị na-ere ọgwụ apụtaghị gị bụ onye onye na-akọ nka ngwa nke gotere ngwa nka ga biko na money it be like say your name na ego ike kumadu we chinelo you think you find it hey hana gwega toda oh itu goda ma o bani go ju ogolo lele hey ogolo la ala ga baraka o gba go ju ogolo le gbo o tu goda ya nwoke ma ele ụbọchị ị ga-akwụsị na-ekwu mwa nke na chukwu na kere ikuku a wee kusie m akụnụba ị bịara na-ekwugheri kedu ihe na-eme gị n'ishi oke ihe na-eme mama ibere mma agụ ka ngajụ gụọ ma ebe mma ejiri makwụlọ ọgwụ ego agụ ka mmajụ mmikene mmishi eshi bata ka m ga-ama ihe mere mama ndị ọgwụ ego na-anọ ebe ịtọ ọise otu kwuru Inapora. What is it? Inapora. Mundu wani ne ka anu makaya. Nijire makolo kwego. Nijire makolo kwalo. Lele. Kwalo makolo kwego. Kwalo. Ono kwego kai. Lele. Abulunge. Begide. Onyori. Onya kwego. Ara. Hey! O wale ma. Ije mo la ala wa ni. Bebe. Lele. Ono kwego. Ma no wani. Moto ka obuje ma akwamozu ebido chief obe nwo okeke chief keke ime chief ene moto n'ụzọ ya ọ nke m bịa nwata ka onye nyere gị bụ mmụ nke banana chief ka m gwa gị o nwere ọnọdụ na-adịgide gị na ife m na-ekwu nwere ọnọdụ na-adịgide ebe ị fụrụ m nkịta egbugo m eji m ego na-achị ọchị ego na-amụ ezigbote amụchi ọkụ ịhụrụ n'obodo a o nwere onye m chọrọ ime ihe dị mma na-aga emeli ya ị gaghị akwụsịlị m chief nweghị onye ga-akwụsịlị m mana m ga-agwa gị bụ nwata na nwata na-amụ iri enu nkwụ dịkwa nkwadebe ife ihe dị ochu na-afụ n'enu nkwụ ọ ya ka iji kpọrọ m bongo boys wee bata na mbalabere dị akparị alright mana m ga-agwa gị na o bụ ụzọ sibe na-ebu ụzọ enwe mkpọmkpọ ite ma ihe ga-eme ugbu ka ị hụrụ ala nna m ahụ ị nara amakwala ama gaa ya nso ị na-anụ ihe m na-agwa gị maka na ị gaa ya nso m ga-agwa gị na 20 so n'ọnụ ọgụgụ nke abụọ ọkwa ị hụrụ echichi ga ọnụ owe ị na-eje epetegharị ọnụ a ga-anaghị ya n'ihu gị ị na-anụ ihe m na-ekwu nye m ya ana onweghị ihe ị ga-eme ọ nke ahụ na-atọcha m onweghị ihe ị ga-eme ebe m na-egba ọ na-anụ onweghị ihe ị ga-eme mana ibe ezigbo idiot gị bụ nwata
Mo idiot. Kana mana mi o. Da mana mi ora. O e ho ge me. O ge ni. Asige bia mo ebe mo a. Mana mi ora. Asige nwata. Hey. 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 Mayo. Hey. Nwanne m nwoke Ndụka na-akpọrọ m oku mana n'ihi ụta ihu na gị shuga akatara ihe ka akụkọ n'igwe akụ nwaanyị ọnụ bụrụ ọdụ ihe m chọrọ achọ kemgbe nne anyị mụrụ achọrọ ka m na gị nọkọ ọnụ mana Chineke kere n'igwe ego ụlọ anyị ikuku ego ajụla n'ite ego so eyi ikwu ụda ahụ nwa ọnọdụ ka ime na gị nwee ike may enjoy, all together. Can we get you one day? Michigan, no one, Michigan, you lie. I want to make go. May enjoy. I want them to come for it. What? Munagin, easy, Munagin, one. Everything my mind will follow. You know what I'm going to go. But this is coming up one. Look at happen here, only Mama. I won't make Mama. And I don't you ever tell you the legit one name. Never knew how I want to can't shower. Yeah, I can't shower. Yeah, what do you mean? What do you want to give Mama? Yeah, you know, say, I want to give Mama. Hey, the one that you are or trying. Only go. The line house in the Duca. The house in the Duca. I don't know. You will be. Igwe onkones kan na kam banyala gina obi adozo mo ke ka watakeli a ga-esi wele bia na bem okpolo mu bongo boy mu bongo boy sa ju wala fa bem o mo aza wetu my god na anya Igwe ndị Igbo sokwa na okeke nwa ya dọrọ ntị ọ bụ na ka nsị ka mbe ka ya kpaalụ ka amara ihe a ga-eme ya mara ihe ya ga-eme ya bụ nwata onowu Igwe akwada mmanụ iji ewu ha na nwata dị anyị nwata mana Igwe okwu a na-aha bụ ọchakwa na ya maka ihe na-ewute m na nke na-aka ewute mbụ na ya bụ nwata mepere ọnụ o ji eri ji na ede wee sị m bụ onowu nke izizi na ọ ga-anapụ m okpu m Igwe ihe a yiri mara n'anya saba ahụ mụọ n'abalị obi m na-agba ọbara Igwe ya etinye okwu ọnụ ka onowu ana m efe ikwana ka e were onowu onye ụmụaka ka na ụmụaka si wee bata anafa eji ego idekọta ife ụmụaka na-eme n'obodo ịma na ụmụaka ji buru ego ebu wee bata e were onowu anyị ụmụaka efikwa na ụmụaka ga-eme ọfụ Igwe ka ezi ka isizi ebuzi ụdị okwu a ọma echi nna m egonyere gị flat roof Mercedes a m biri gị ụbọchị echiri echi ka ezi ka ị kwesịrị ị na-ekwunyere m ekwunyere ka ị na-etiziri ụmụazị ya ka ọ ga-anarụzi m okpu onowu ma nkaji ego n'obodo a onowu Igwe ụmụaka ji ego a ga-achọ obere echichi wee nye gị were onowu onye ụmụaka bụ ego ebubata ụmụaka bụ ego wee bata enye ụmụaka Igwe ji ego abata bụ unu ga-adị mmụrụ Iwan ka ipo Sam biko, achọkwa m ka ihe ọbụla mee gị. Biko.
Oh. Okay. Dede. Gametere tika ngoro mo Kan metere giti o biko ị ga-aṅụkwa ya. Ị ga-aṅụti ya. Kefe pata ijuwe gbuo m. Kefe mma gị ijuwe gbuo m. Dede ke yo. Ke kwani na-ebere akwa ke yo. Owashi. Owashi. Sam. Hey! Oh, yes, Hey! Sam. Hey! Something you make. Sam, no listen. Sam, one name they make. Something they came off. One name, Mama. Sam! Hey! Agụkekwana ihe na-eme apụchakwala m ụgwọ ọla na-akwụ n'ụlọ ọgwụla ihe akụ nwere ike ịrụ kekwana ihe wee ya unu na-egburu m oge isi anyị na-agbalịkwa ị na-anya na ọrụ na-aga ya wụrụ ihe akụ rụpụtara n'elu plank na anyị agwụrụ lint ebe a na simenti ọrụ na-aga ha na-agbalị simenti juru ụlọ ihe ihe ọ fọrọ kasị m na ị na-agbalị ọgwụla ihe akụ ndị simenti rụpụta unu zụrụ ya ezo ga-ezuru ya ezo kekwana ọrụ ọgwụla ihe ka ọ bara isi anyị na-agbalị mgbe anyị rụcha ọrụ nka ndị ọ ga-eji aka ya kpọọ anyị were ọrụ ọzọ nye anyị ihe na-akọ awụ maka inye gị ọrụ ọzọ ihe m na-ekwu m chọrọ ịgbaba n'ụlọ ọnwa ọzọ ahụ m ji na-ekwu biko nna ọ dị ka nna m amakwara ihe ọ na-ahụ ọ dị ka m ga-inye nke m ka ọ rụọra m ị ga-ahụkwa m anya amụkwa m ihe m ji na-ekwu nna m ihe a ebe ọ ga-ewute m ewute na ọ dị ka enweghị ndị ọrụ ya aghara arụrụ ọrụ mana ị gaghị na-arụnụ nke m ama m otu ị ga-esi arụ nke m na-arụkwa nke nna m nweghị nsogbu na ebe ị ga-ahụ ndị ọrụ ka ejuru nga ụfọdụ abịaghị taa ụbọchị a ga-abịa ile anya ebe a mmadụ anya ụlọ a na-aga n'iru igbo m adịkwa makwa ihe m ji agwa gị ewela ọ dị ka ọ ga-abịa echi bịa were n'ego bịa echi bịa were ego nnakwu echi ka ị ga-enye m nke m John! ahụrụ m ego Chama na nwode nwere isi ka nkume ọrụ ugbu na ihe a na-emezi oge ọbụla ọ na-akpọ m n'igwe lohuo ịkpọlanụ ebere ihe ego na-eme asị ka m nwere nnu ka m mara mma m ga-adị ndụ ka mgbado ume ịchọfuola na ọwụ ọrịa mụ na gị ketere na ndị mmụọ nke ama m ụtọ ego dị ihe nke kete ego kete ọrịa atụbatara ya iwede nke isi ebe ịgwakwa m ma ha gwere nke obodo a na nkwere ka isi ekwu otu uche ego ọ kpatara gị ego ị gara na ịgwa m mara nsị m na ịka ma ma ọ eziokwu ihe ịdọrọ ebe a ọwụ ime na ọgwụ ya ide ka ikwu mana
Leo. Ana me looting gishi ya obodo obere nwa ma dobri. Doctor ya debe n'ụlọ. Mara ma ọ ga-alụrụ m aga mụrụ m nwa ga-anọchi anya m. Na otu aka a ga-ebe. Na-agwa m na aka m bewe. Ihe na-agwakwara m. Ịmara nke m enweghị isi m ga-alụlikwa. Agụbụrụ ndị ahụ obi. Ndị a n'obi, mụọ n'obi gị ihe ọbụla ịchọrọ ịmụ. Ndị a n'obi. Nna, agwụkwala m ụdị ihe ọbụla chọrọ ọkụ. Kodi ego mmadụ gara ya kpara ya biko. Kodi na-agwara m ihe mụ. Ọ kwaga egwuregwu. Kodi ego mmadụ gbara na-ebigharị nnukwu ohu. Ha gwara ka ọ dị agụ, ihe ahụ tọkwa m ọchị. Tọkwa m ọchị. Ọ bụ gịnị kpatara ụlọ anyị abịazi ọgbakọ? Eze nwanyị, ịma na ụmụnna anyị ka na-eri uju, olee a ga-ahapụ na iri uju bịa ọgbakọ. Ọ dịrị oge ndị onye ọbụla maka iri uju. A gwara unu agwa adịghị asị ndo. Ọ bụrụ na ahụ unu n'ọgbakọ n'izu ụka ọzọ, aga m eji iwe m wee bịakwute unu. Mmadụ kpata ego ọhụ nsogbu, ọ kpata ha akpata ọgwụkwa nsogbu. Ke mmadụ ga-eji akpata ego anapị obi aṅụrị. Kezi shi ego nwekwara. Ọ ego ga-atagide ego ọkakụ mma mmadụ gagharị ebe arịwa bụ ụtọ ha isha. Ụmụ nwaanyị a na-agagharị, onwe nke bara m. Ọkwanụ nke gị ka m na-elele anya. Were anya lere ugwu. Dedi, naghị ekwutedi okwu ilu nwanyị. Ọ na-echọ ilu nwanyị ka ọ gịnị? Dedi, biko lụọ nwanyị. Lụtara naanị nwanyị, biko. Nwanyị, mana m ga-alụ onye obi m nabatara. Onye ọbụla m alụ oge isi alụ nwanyị. Onye digo obi m. Akpọtala m ụmụ nwaanyị anọ ebe onweghị nke ịghọtara, onweghị nkiri, onye nke ịchọ, onweghị nke ịchọ ịlụ alụ. Debe ihe a dị mma. Ọ bụzi ofuma nwoke anyị nwere n'ụlọ. Ozola. N'ọnụ nwaanyị ka ịmụta. Uche ozola ka ihe na-akọrị. Ihe na-akọ eri. Ọ gwara ka kọrọ m na Onye na-achụ ara ya. Onye na-agba ọsọ. Dede n'ọnụ nwayọ. Dede gwa m na. Dede gwa ya ọkwa. Hey, ihe na-akpọ m ka. Dede na-akpọ m ya. Onye na-achụkwa n'oge. Onye na-achụ gị na-achụ ara ya. Samuna nwanne ya fana ta fufu onye ka ụwa si adị
Ndidi kama Ndidi amakano Ndidi kama no Onyama Tata, anyị na-agbanwe ọgbụgba ndụ anyị n'ọgbakọ a. Ya mere onye ọbụla ga-abịa ka ọ ṅụọ ara a. Ga-ebido na gị.
Udah pada pada Ifa. Makin aja. Ini ada apa nama mau ada kau tikam lagi? Wala pula. Aco kami mah. Ihe madu baby yo nyama. Ya Maria. Ini apa tu? Aku nggak apa. Mungkin tenang aja bayi. Aku ni dalam motor bangun tu. Aja mau jaga. Elu nak aku guna. Otak kita kayak boleh kau nak. Nggak ada kayak biar aja. Elu mau mau ya. Jaga. Biko jangan makan. Kakak jaga biar. Biko biar dia kayak jaga. Kita ini segera ogwu maọbụ nsogbu n'ọgbakọ onye nwe ụlọ nsogbu nwanne m nwoke ahụ ji chụọ aja ama m na ọ na-agagharị ebe ọla m gara n'ahụ ya biko ọ na-esogbu nwa ụlọ nwere ihe m ga-eme ka unu nyere m aka biko mee o nwere ihe anyị ga-emenwu ugbu a n'ihi na a gwara gị agwa na ada asị ndo ma ị gakwara nwa obi ebere ma sịkwa ndo ya bụ na onwe ihe nwere ike ime ka akwụsị ihe a o nwere ihe anyị ga-emenwu onye ọzọ onye nwanyị biko lekwa onye nzuzu ahụ lekwe nke ọ na-ekufe ahụ biko a ga-eme ihe a ga-eme biko echefuru ịgbachi ụzọ o nwere ihe anyị ga-emenwu n'ihi na a gwara nga unu agwa n'ọgbakọ a na tupu onye ọbụla abịaba ọgbakọ a ya kpọchie ụlọ ya ma gị onwe gị bịakwara kpọchighị ihe onye nwere ọkwanụ ihe ọjọọ mmadụ ichefu ihe ọkwanụ ka mezuo iwu mekwa na ihe niile ịgwa lekwana oli ha ma ebe a ka m ga-agbawa ya agba lekwana ole ihe ọ na-ebe ebe ọ dịghị ihe anyị ga-emenwu n'ihi na ada asị ndo o nwere onye ọzọ Don't run, reap what you sow. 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 Anything you sow in life, that is what you reap. Anything you sow in life, that is what you reap. Don't run, reap what you sow. When we use it more.
uche ha. You can't even do it. Why can't I get me down again now? I need now, share. Dikeh! Tata, I na be Dikeh, Dikeh, Tua. Yamere, don't open up, Kabia, Mwala. Bilage. Chuaja. We na put the man. Mugoro. Mina na put. Mugoro. Gawo chaki. Oyo ozo. Oisi Chuaja. Okwu eziokwu. Gịnị eziokwu? Mmiri na-ada agba.
mmiri awansi chie na vivie jelo chagi mbere ke jamadike ha ole ni meriha hey hey Chie hey zawai mmiri zawai ọkụ zawai njaba kezige eze nwanyị gịnị butekwara nsogbu a gịnị butere nsogbu a niile gịnị butere mmiri ala ada agbazi ụfọdụ otu gị rapụrụ ọgbakọ a wee jọba iche ike n'ebe ike ka ike dị n'ihi na oge ọnwa eruwago ọbịa kpatara nsogbu niile a gịnị ka anyị ga-emezi ị ga-ekewepụ onwe gị n'ebe ọ nọ unu ga-ekewepụ onwe unu n'ebe ọ nọ ọ bụrụ na ime nke a nsogbu a ga-adịgide mmiri ara a ga-agba ọzọ wasi adio ọkụ wasi adio eti ebuka kwọlụ nwa n'azụ nuo onya ma onya mifeti ga-amụ nuo samụ na nwanne ya fa na-ata afụfụ onya ka mụ wasi adị nuo eti ebuka kwọlụ nwa n'azụ nuo onya ma onya mifeti ga-amụ nuo ọgaranya na-emesịa wee bụrụ ogbenyere ogbenye na-emesịa wee bụrụ ọganyara onya ma onya mifeti ga-amụ nuo onya ma onya mifeti ga-amụ nuo ndidi ka mma ndidi ka mma ndidi amaka nuo ndidi ka mma nuo onya ma ifeti ga-amụ nuo eti ebuka nuo kwọrọ nwa n'azụ nuo